Yes o, yes o, yes o. Ehe, ọchị for pịọkụ anyị abịa ewala nna marasị anyị feshia, anyị abịga, anyị bịga, anyị akpafega, anyị kpafega, anyị anyịga, anyị nyịga ya aka ịga ana ya aka ịga gburugburu ana mara ha mere nga ahụ. Yes o, biko, fụdamanụ, fụdamanụ, fụdamanụ on the 17th of August 2024, Rutgers Avenue na Hillside, New Jersey. Yes, Dr. Ikenna Osonwu o celebrate ga nne ya. Nne ya wụ Ezinne Lois Ego nwa Osonwu ewala asị nụ. Fụdama, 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 let's have fun, man. Ịma na Ikendo Dr. Ikenna party ke ga-awụ ebe ha ji agbọtọrọcha. Ọ bụrụ na those parties gị bịa, ị gaghachi ịlakpu. In fact, I can't wait. Nna m asị mba, hell, the last time man no get celebrate before my life back to Nigeria wala. So fụdamanụ, fụdamanụ on that day, biko. Onye ọla fụda, because ike agwụla m, ike Amerịka agwụla m. Ejiri m party Amerịka jọrọ de ya hụ ndị Amerịka ịwala mekuru n'okpu okpu ọzọ ma Chineke ji chọọ m mma ịwala ruo nga ko eji agba egwu m meko eji agba egwu m ele m meche emele ga ahụ m si anwụ superstar m na hụrụ otu onye abịa meet m. She, "Excuse me, yo, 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 what's good?" Ma sị, "I'm okay." Ọ sị m, "This hat you're wearing, yo, where you got it from?" Sị na azụrụ m ya ebe yo ya si, "Yo, yo, you look like Santa Claus or something, Santa Claus or something." So onye na onye ọla m hụrụ enwe ele m Santa Claus or something, Santa Claus or something. Na so meruru meru ebe m ebe m ndị ma nwobi ma agụ ma nwụchia na ejere m party ndị Amerịka taa. Nwa agba m shi amri Santa Claus or something, Santa Claus or something. Chuma nwụchi ihe omenene ndị ma nwe obi achịmana m ọchị si nwụcha amri afata Christmas tai obi agbawa m si alekwalanụ m ehe ochi for pịa ọkụ nwụcha amri afata Christmas tai Santa Claus or something shi nsogbu anọ. So biko, party Ikenna ọwụwa party ndị bekee anyị meji ya nwere aṅụrị before ma alakpuma Naijiria mejikwa n'iwe iwe Santa Claus or something lakpuma. Ehe, in fact, ọ dị m rudi that party, aga m release otu egwu m ga na-akụ ịwala. So m ruru ya na mba gara m akwụsị abịara m Amerịka Santa Claus or something, ha bịara m Amerịka Santa Claus or something, alakpuola m o Santa Claus or something na hụ na ha eme eme Santa Claus or something, ha bịara m Amerịka Santa Claus or something, bịamakpala, bịamakpala Santa Claus or something, fụdama, fụdama Santa Claus or something, mo fire fuka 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 fụdamanụ, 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 fụdamanụ. Bar Media Pinnacle Entertainment.